Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile akpa. Anyị ama ejiwu egwu anyị ji abata wee batata. Anyị nwere technical issues. Anyway, ka anyị gaba n'iru maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi Ichuaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ anyị ịchụ aja karịrị ọgwụ. Nwanne chụba aja na ịchụ aja karịrị ọgwụ. Onye bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru. Ndị na-esonye bụ na aja amarigo ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ịchọ isonye na aja, ihe ị ga-emewu a forward ya 3 prayer requests. Then make donation token to the account number. Each article na WhatsApp. I want to get other details I need from you in order to book. Jampuni enu aje puti here. Aje siguro ni apuni imilikiti ndi mmadu enu. I can tell you. I am not show testimony na social media. Maka na ọdụ necessary. Ọbụrụ ihe anyị ji maka ya bịa. Then ọkwa ọzọ dị mkpa bụ echefuna, ọ bụrụ na ị bụ child of the temple, ọ bụrụ na iso na ndị kụrụ mbamba atọ ihe eji na nchegbu arụsị na-achụ ndị amoosu na-achụ ndị otu nzuzo. Then echefuna na 16th of this month ka anyị na-eme annual festival ụta mgbe arọ. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-abịa bụ mmemme. Mana maka ndị nọ ebe tara aka ma ndị n'obodo oyibo ndị anyị enwe ike ịbịawu, echefukwana isend aja mgbe arọ. Yes, maka na distance abụrụ ebara ya. Aja abụọ aja a na-achụ annually. Yes, and n'ọkwa na ya bụ mmemme 16th aka mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Elichi nke arọ 2023. Nke arọ a ga-apụ nnukwute iche maka na anyị nwere ndị egwu ọdịnala dị iche iche ga-anụ ya n'ụbọchị ahụ, ga-akpa ndị mmadụ obi ọma. Onye mbụ bụ Chinaza Ada Igbo, ọ ga-anụ ya. Ejele nwaanyị mmiri akụ, eze nwaanyị ọ ya nụkwu ya, na ndị ọzọ niile nwere ike ịkpọchi afa ha. Ọ ga-abụ nnukwu ihe n'ụbọchị ahụ. Eziokwu TV ga-anọkwu ya ịkọ ọbanya bụ mmemme. So nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ bụ, ọ bụrụ na ị na-anụ olu m n'eziokwu TV, mana ị chọrọ ihe nkụzi ị na-anụ taa ka ị nụkwa ya ụbọchị ọzọ, ọ bụrụgo na-eshi ore na TV, ijee na Ugochi tubelu Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite na YouTube. Ị ga-enweta all my teachings, including this one you're watching. Enwere m over 1000 lectures nkụzi anyị kụzigoro ọdịnala Igbo for years. Yes. Nke bụ abụ ị nwere ike ishare ya ndị mmadụ from our YouTube ma ọwa ndị mmadụ maka ya. Nke bụ nke ọzọ si bụ, ọ bụrụkwanụ na enwere movie ọbụla ịwọchị n'eziokwu TV, ị chọrọ iri watch that movie. Ọ bụrụ na English movie, gaa na Ugochi tubelu movie productions watch ya. Ọ bụrụ na Igbo movies, jee na eziokwu TV Nollywood movies watch ya. Ọ bụkwa na ọda entertainment anyị nwere na eziokwu TV, ị gaa na eziokwu TV na YouTube watch ya. Then ọ bụrụ na ị chọrọ ịma ihe ndị a, ifolo anyị. Maka ndị n'ime ụlọ ndị ka chọrọ isonye na aja a na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba, agwara gị na 3 prayer requests ka ị nidere. Make donation token to the account number. Then send the message na WhatsApp.
nwere ike ịkpọ akpọ ma send their WhatsApp message. Ọ bụrụ na m pick ya, my PA will pick it. Yes, you can drop your message. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Agwa anyị na nkụzi taa ga-ada ụda. Ọ a life changing topic maka na ihe mmadụ amarọ karịrị ya. Yes. Ihe m na-achọ ịkọwalụ gị n'ụbọchị taata bụ na ọ bụrụ na ige ntị ọfụma, taa ị ga-ekwukarị n'olu Igbo, ige ntị ọfụma, ị ga-amụta something ga-echenji ya life for good, ga-agbanwe ndụ gị. Mgbe na-achọ ka nkọwalụ ụmụ Igbo na ụmụ Afrịka ihe bụ ọdịnala Igbo, na nna agwa gị na chighata na ana be nna gị, ihe na-esi na nke onye na-akarịa ndị Igbo na-ekwu n'okwu. Abụrụ ka ị bịa na ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Ana m ekwu ya na-ekwusi ike. The basic spirituality of ọdịnala Igbo is following the natural norms. Ịkpa ya na ana wee kpa na ọfọ. Isonye natural ways of living life. Ọnya bụ Igbo spirituality. Yes. However, man was permitted to make use of natural things and make use of natural powers. But however, whenever you are using those natural powers, it must not lack love. Because love is the key. If anything in na Igbo spirituality or lack your love, forget it. Oga bring genuine love. Makana, whenever you have genuine love, you will never try to hypnotize your fellow human being. You will never try to shortchange your human being or take what rightly belongs to the person. Anyị na-ekwu n'ọnụ Igbo si onye buru ọgwụ ya gwuo n'ihu ọrịa, onye lụọ onye rie. Ịghọtara ya? Ọdịnala Igbo na-akọwalụ gị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ghọrọ mkpụrụ ịkụrụ ka onye ọzọ ghọrọ mkpụrụ ọkụrụ. Yes. Ọ bụrụ na ihe ọbụla ị na-practice na Igbo spirituality lack ya genuine love, live and let live. Onye biri ibi ebiri. Emalona is no longer following the natural norms. Natural norms must be guided in love. So, ụfọdụ na-ajụ kedu ka a ga-esi wee ma ihe bụ ajọ ọgwụ. Wee kwuo na ọgwụ ọbụla ị na-agwọ nwere bụ based on selfish interest and they don't broadly care about another human being. Whether you are shortchanging the person or taking what rightly belongs to the person is wrong. Because that your intention lacks love. So whatever you are taking from your fellow human being, whatever you are doing, must not lack love. Makana love is the basic thing. All the bringers of truth in all religions preach love. Onya batapu no ọdịnala Igbo natural principle bụ onye biri ibia biri. So ka ị ga-esi ma ajọ ọgwụ bụ ọgwụ ọbụla ị na-agwọ ka ị megide nwanne gị, ka ị gbuo nwanne gị, ka ị bụọ nwanne gị bụ ajọ ọgwụ. Mana ọ bụrụ na n'iwetara 1 or 2, yes, maka na ike dị na mgbọrọ, ike dị n'ihe Chukwu kere eke na ihe Chukwu kere eke. Mana what you don't know is only a mystery to you. O nwere 1 or 2 enwere ike bring together for the benefit of you, yes, without
infringing on another person's rights without megide onye ọzọ. Like I was told, I wasn't there, but I was told by my mother, nne ya bụ ezigbo mmadụ, he lives a good life. Mana ọ bụrụ si na ọ bụ ezigbo mmadụ, ọ bụrụ a coward, ga-ahapụ ka mmadụ na-ewere oke ya. O nwere ụdị ọgwụ agwọrọ iji wee chekwaa ezinụlọ ya. Ya bụ ọgwụ a bụ na ị nwere ike ịbịa na biya zuo ori na free. Yes. Mgbe ọbụla ị bịalụ ka ị were ihe abụrụ nke gị, you will never go scot free. Ọgwụ ifia na mgbọrọ o wetara wekọtasị ọnụ mara anyị eme ọkwụ ekelesi. Ọgwụ anwa bụ na o nwere ndị ori bịara na biya dịka ọgaranya, maka ọgaranya gboo ndị ori wee bịa na biya. Ndị ori oge ahụ bụ na nwere n'iwepụ ha na-eji nọọ ịmụrụ anya ịgbọsie ha ike ha gbafuo. So o wee bụrụ na ndị ori abịa, ịbịa ana ka izu ori na biya, ị ga-azagide ilo tichefo. Ịbịa ana nwere ha n'ihe na biya, kpam, ịzaba ilo. Ha niile na-aza. Onye nka na-asị na nwoke bịa anaghị anyịpụ, onye nka ihe aka akwụ were chifo adagba ha edere. Nke a abụrụ ajọ ọgwụ, bụrụ ụdị ọgwụ a ka anyị na-ekwu maka ya. Ọ bụrụ ọbịara egbu m ga-egbu onwe ya, ọ bụrụ onye ka anyị na-ekwu maka ya. Maka na oke ara eri ihe onye mụ anya, ọkwa eziokwu. Yes, ọ bụrụ mmadụ ekwu ka nwoke si akwụ, ọ bụrụ onye ka anyị na-ekwu. Maka na ọ iberibe ma ọ bụrụ na ị nọrọ gị nwe okenye, oke a na-eri ihe gị nwe onye mụ anya, ọ iberiberizm. Adị m ekwu maka nke anwa. Ihe m na-ekwu mgbe mmadụ gwara ajọ ọgwụ ka o wee hipụtanize ya nwanne ya, ka o wee nara nwanne ya oke, ka o wee nwee nwanne ya onye iberibe, ka o wee mee nwanne ya ala, ka o wee mee mgbuo nwanne ya. Ọ ihe ndị a bụ ajọ ọgwụ, because na the intention is evil. Intention ya, ebumnobi onye na-agwụ ya bụ ihe ọjọọ ka o megide mmadụ. Mana ọgwụ ọbụla agwọrọ ka ị wee protect onwe gị, ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ nke onye dịrị ya, nke gị dịrị nke gị, ka i rie nke gị, abụrụ ajọ ọgwụ. Ịghọtara ya? Mgbe buru gboo, o nwere obodo na-anọgide jikọọ aka ọnụ gwọọ ọgwụ ka e protect obodo ha from invaders. Ịbụrụ onye ilo obodo a trọst a na obodo, onwe ha na-akpọ itu egbo. Ebe a na-akpọ itu egbo, o nwere ị na-abata n'okwu arụsị ọbụla, ị ga-afụ ebe a tụrụ egbo, o nwere osisi a ga-edebe n'elu, ifu ihe ekechigasịrị ekechi n'osisi anwa. Ihe awawu ka e wee mebie onye ọbụla, ọgwụ ọbụla mmadụ, ọgwụ ọjọọ ọbụla mmadụ ji wee bata n'obi. Iburu ihe ọjọọ anyị bụkwa sokwa gị. Nke ọzọzi bụ na ọgwụ a gwọrọ n'obodo dị iche iche. O nwere ndị edebere n'obodo na onye ọbụla bụ onye ọjọọ bata n'obodo a, ịbịa n'ụsọ obodo agha aka akparịa, ohie ifufe aka akparịa. Ndị a bụrụ onye ka anyị na-ekwu maka na ndị a bụ ka iwe protect ya own interest, and they don't bloody care about another person, as in they are not taking what belongs to the person. Mana ihe ma onye anwa welu nke ka nwa welu nke gị. Onye bụrụ ọgwụ ya gwuoro ihe ọrịa. Ịghọtara ya? Ọ bụrụ onye ahụ bụ nke bụ njọ, maka na mmadụ ya protect onwe ya, ka abụrụ ya. Mana ihe anyị na-ekwu, ị na-echekwa onwe gị, na-achụ aja, ya na aja na-alụkọ ọrụ. Maka na o nwere aja ị na-achụ ka ị wee buchapụ uke. O nwere aja ị na-achụ ka ị wee merie ndị amoosu. Ihe niile abụ ihe dị mma. Ịghọtara ya? Ọ bụrụ onye nwa bụ ọgwụ. Ihe anyị na-akpọ ajọ ọgwụ bụ nke ahụ ị na-achụ, ị na-alụ, na-eti pasị mmadụ, nke ahụ ị na-eme ka imegide mmadụ, nke ahụ ị na-eme wee na-eme mmadụ enye ule achiere. Ọ ihe ndị a niile bụ ajọ ọgwụ, maka na inwe ulterior motive, ajọ echiche, and na intention bụ ka imegide onye a. Ọ lakịrị love ya, afọ ajọ.
ịghọtara ya. Now ka anyị gabazie n'ihu n'ihe ndị ọzọ ị kwesịrị ịma. Ihe anyị ji sị gị chụba aja mmadụ megidegoro gị ije na-agwọba ọgwụ. You know why? Maka na onye na-agwọ ọgwụ ka ọgwụ na-atụ. Akọwalụ gị ka ịghọta ya. Ị bụrụ onye na-eje na be spiritualist ọbụla na-eje ka ịgwọ ọgwụ megide mmadụ, ọ ya anya gị n'eze. You know why? Mgbe ahụ ya heart jupụtara na, because mgbe ọbụla ị na-eje ka ịgwọ ọgwụ imegide mmadụ, your heart has been filled with negative thoughts and negative vibrations. Ajọ obi abatago gị n'ime. And ka ndị be anyị si ekwu, birds of the same feather flows together. Mgbe ahụ ajọ obi batara n'obi, ihe ọjọọ agbagogo okirikiri. Ndị Igbo na-atụ ilu si na ọ dị ka ọ dị kpọba, ọ dị ka ọ dị egolu. Mgbe ahụ iji obi gị niile jupụtaziri n'ihe ọjọọ, inwego bad intention. Bad intention ahụ ị nwere, maka na ife mkpụrụ ife akwụdebi ya, we attract other bad intentions. Ịghọtara ya? Ọ bụrụ na ị bụrụ onye na-agwọ ọgwụ na-agwọ ọjọọ imegide mmadụ, you already attracted negative vibes around you because your hands are not clean. Aka ga-ejupụtago n'ọbara n'ihe ọtọ dị iche iche. Therefore, onwe onye ọbụla sendịrị negative vibes against you, ọ ga-enweta gị. Maka na ife adị akọ n'ebe ọ na-adị. Maka na onye ahụ sendịrị ihe ọjọọ ada abịa n'ebe ị nọ. Maka n'ihi na ihe ọjọọ ahụ niile ewusi ihe ọjọọ. Ihe ọjọọ adị n'ahụ ga-amagnet ya. Ọnọdụ ka mgbe ị bịara n'ihu be gị bido na-awụsa waste pin. I can tell you with time, your neighbors will join you. Onwe onye na-agafe ji iwe deti ọtụnye the same place because na deti na-attract deti. Mana ọ bụrụ na your hands are clean, you already have positive vibrations around you. Or more man okirikiri gị. So even if somebody throw garbages, it will bounce back on the person. Maka na ihe nọ around you cannot accommodate or attract those negative things, garbages the person is throwing at you. So definitely it will bounce back to the sender. You got that? So more money na-edebe your thought pure. Even a thought of you making them mad intentionally. As we are human, we can step on toes unknowingly. That one is different. Mana ịkpacha anya si ka ije gwọọ ọgwụ ka ejide nwanne gị ka inibe mmadụ na ibe gị n'ala. Ịmọrọzi na onye ji mmadụ n'ala ji onwe ya. Mana ihe eji sị gị chụba aja bụ na aja karịrị ọgwụ. Aja bụ you are not taking laws into your hands. Ka mmalụ ga-atọ ihe na ụfọdụ ndị mmadụ na-ajụ m ọ bụ ihe ziri ezi ịtụ mmadụ n'arụsị. Answer m bụ yes. Ma ọ bụrụ na onye anwa na-eme gị na ya karịrị gị, ibekuo mmụọ si mmụọ na-ekwe na onye na-eto ha na-eme m na ọ karịrị m, na ma ya akpọrọ ya polisi. Maka ife na ma ya akpọrọ ya polisi, na ike polisi adọrọ m, na ike kọtụ adọrọ m, wee bịa bekuo onwe ụmụ mmụọ ka ụnụ gbaalụ m ọgụ. Ịghọtara ya? Ibekuo ụmụ mmụọ ka ụmụ mmụọ mee gịnị? Gbaalụ gị ọgụ. Yes, ọ ihe mmụọ na-achọ. Ibekuo mmụọ ma ọ bụrụ na onye anyị na-eche ife ilu na ọ karịrị gị, na ọ ka nwe financial muscle illegally n'ime afọ ọdụwo fight to wear because of huge financial muscle onye ahụ nwere. Ị nwere ike ibeku mmụọ ka mmụọ na ọrụ ọgụ. All last hope of a common man in Igbo spirituality. So that one is allowed as long as your hands are clean. Maka na onye ọ na-eme omume na-ebe obube ime etinye mmadụ ihe ma mmadụ anaraghị ahịa ejighị ime anything. All coward act. You must do something. At least ije kpesara mmụọ. Ọ bụrụ na ị nwere ego lega ntụzụ ihe ije kpesara mmụọ si mmụọ nekwa ihe na-eto onye na-eto amele m biko gbaalụ m ọgụ. A na-eme ya eme. Kata. So ihe ebekwa mmụọ na mmadụ na-anaghị oke gị. Onye si ka o mebe gị na ọ karịrị gị,
ibe ka ụmụ mmụọ si ha biko ha mewerughị onye a na ha karịrị ya, ịghọtara ya. So ịgbana nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe ọ ya coward act. So ihe m na-achọ ịkọwa bụ na ị ga na-achụ àjà, mana ọ na-ewute na ọtụtụ ndị mmadụ aghọtara ihe bụ Igbo spirituality. Ụfọdụ uche na Igbo spirituality bụ ịgwọ ọgwụ, ụfọdụ na-ejikwa that mindset ya nwa ha ji wee jee n'ụka ọbịa were na-eme approach Igbo spirituality. Ọtụtụ ọ bụrụ na ngwụma gị ihe ụfọdụ ndị ụka na-abịa demand ka dibịa meelefa, ị ga-agba na agba n'aka na agba n'okwu, maka na ha ghọtara ha things work. Ọdịnala Igbo abụrụ ọgwụ. Ihe ọdịnala a jisi gị mee ọdịnala bụ ịbịa ka ịkwụ ụgwọ iji, maka na onye kwụ ụgwọ o ji onwere onwe ya, ka ime appease onwe mmụọ, maọbụ maka na onwe ihe nna gị maọbụ nna nna ha metara, o wee nwee onye emegidere, eneghị anya nwaanyị bịara ije di maọbụ nwa ọgbụ akwara akwa maọbụ emere akaje, o were na-cry for help, na-cry for vengeance in the spiritual realm, o were na-disturb family gị. Ihe ị ga-eme bụ ịgba mbọ wee kwụọ ụgwọ anwa by ime bring ya peace, mee ka anya bụ spirit anwa n'ebe arịrị na-emejọrọ ya calm down, ịkwụ ụgwọ nna gị ji, ịghọtara ya. Ọnya ka isi gị ịnidiri ịgba wọọ, ịnidiri ka ime ke peace with ụmụ mmụọ, ka avoid iwe ụmụ mmụọ. So onwe onye unu mejọrọ, ana m achọ ịgwa ihe njisi gị na-efolo part of peace. Part of peace remains the best, ịghọtara ya. Ụzọ udo ị na-akpọ udo ya akarịghị mma. Ịkpọ udo, ịbụ onye na-akpọ udo ga-ewetara gị ị na-ebi life full of happiness. O nwere onye ọ na-esere gị na ya. Nke mbụ, ọ bụrụ na m gị na mmadụ na-ese okwu, ị decide aka unu mee udo na onwe unu, ọ karị gị fair. Ijebere onwe gị, onye ejebere onwe ya, na mgbe isi ka ijebe polisi, ma ọ bụ ije polisi jebe court, o nwere ike 1 year 2 years 3 years 5 years aka na-ekpenyawa ikpe obibero. Ime nwe udo, onye gị na ya na-ekpe udo agha, onye gị na ya na-enwe nsogbu a menwekwa udo. Mana unu nwere jiri aka merụ unu onwe unu udo, obie n'ụlọ ọsịsọ, ịghọtara ya. So ihe m na-achọ ịkọwara gị bụ na ọ dị nnukwute mkpa na ị ga na-eme udo. Ihe o ji dị mkpa bụ njisi agha ọdịnala jisi gị chụba àjà bụ ị na-achụ àjà, ịkpacha afa n'ụzọ gị, marụ na o nwere mmụọ iji ụgwọ, ị marụ na o nwere nke ị metalụ, ị marụ na o nwere nke ndị nna nna ha metalụ. Maka na ọ bụrụ na ya kọmpin ji ụgwọ bankị ụgwọ, ọ bụrụ na ọgụ wabụ the new MD, you must pay up the debt kọmpin gị ji ka kọmpin gị wee kara aga. If not, bankị esizie ya kọmpin. Etu akụ nna ya family, ọnwụ ụgwọ nna gị ha ji, ịya akwụ ya in order to be free, and ka ya kọmpin na family unu wee na-aga n'ihu. Irishọ na-enwere acrimony, na-enwere ndị iwe na-enwe. Ọnya ka eji sị gị chụba àjà, ịgbasịa afa n'ụzọ gị, marụ na o nwere nke imetalụ, o nwere appeasement, o nwere ebe imeta ịnidiri ime udo, o nwere mmụọ imejọrọ, ise bụ on toes, o nwere mkpụrụ obi itinye n'ọnọdụ eje ana na o wee na-akụ ụta na-ebe akwa na ọma adịkwa mma, na-achọ ọbọ n'isi gị, etu ọbara ebel si achọ ọbọ n'isi Ken. So ihe m na-achọ ịkọwa bụ na ị ga-agbarịrị mbọ fụ na onwere ụgwọ ọbụla iji na mmụọ, na onwere onye ịnọdụrụ ala, na onwere onye imere injustice were megide, na onwere onye na-cry for vengeance upon your head. Ọnya ka ibe. So the only way ị ga-eji mee ihe ndị a bụ ịchụba àjà, kwụba ụgwọ, mewe restitution site n'ịlụ ọrụ mmụọ dị iche iche. Ọnya ka eji sị gị chụba àjà. Àjà bụ ka to pay up your debts. However, after paying up your debt, you might be favored. Ụmụ mmụọ ịkwụrụ ụgwọ iji ha nwere ike si na ebe ọ bụ na onye na-etu egosigo obi ọmịiko na ya dị sorry, nwa ka anyị gosizie ya. So na-echụrụ àjà does not mean automatically na ihe ebido butebe ego, butebe ike. Ọ bụrụ automatically, maka na o dipendịrị ụgwọ iji. O nwere ike ụgwọ iji abụrụ ụgwọ ị ga-akwụwu n'ofu nchụàjà ịchụ. Ọnya ka eji sị nwanne gị chụba àjà. Mana ana m achọ ịgwa gị na ụgwọ ọbụla, àjà ọbụla ị chụrụ nwere ụgwọ esi wee satụrụ.
ọ bụrụ na iji ụgwọ nwere ike last 20 years, ị kwesịrị ịnọ na spiritual jail for 20 years. Ị na-achụ àjà na minus, ị na-achụ àjà na minus, si na-ekwụcha ụgwọ niile iji bụrụ a free man. Then ị bụrụzie a free man, ị gbabazie mbọ lụbazie ọrụ ọma ka ị wee ripụ ihe ọma. Ọ bụrụ ịkwụ ha n'ụgwọ eji ọtọmatikali iriwe uru ife ọma. Ị nwere ike ịkwụcha ụgwọ eji enwero basis a ga-ejide gị ife ọma tinyere n'ibido sobe ife ọma, mana ndị mmadụ adịghị aghọta ya. Ọ bụrụ iwere ha na ego nye ya dibia ma spiritualist gị, ịtụba anya miracle immediately. Ihe a na-akpọkọ miracle a bụ what you actually deserve. Yes, but oluboro oge ị ga-eri uru dị ya, mana maka ihi one or two email mmụọ emezie ka ihe agwa ị deserve bịa bute gị so fast, that is hasten it up. O mezie na ụdị dị etu a ọtụ gị n'anya, ọnya ka na-akpọ miracle. Ihe na-achịkọwalụ gị bụ na whatever you are receiving on earth today is what you deserve. But ihe mmụọ nwere ike imeziri gị bụ na o nwere aja ị nwere ike chụọ, ụmụ mmụọ etizie aka ehesinie up, data ihe ahụ ị na-acha abịa ọsịsọ ka mma arụga. O nwere ofu family friend mma, o retire last 2 years mana akwụọ na ya gratuity ya, that is agwọ na gratuity ya in less than 2 years. You know why? Because she have a long leg and be able to meet one or two people, they them connected with a fascinating here gbasara ekwu ya gratuity. Onye ọrụ oyibo mana long leg ahụ o nwere mere ya akwụọ ya ụgwọ gratuity ya ọsịsọ faster than the mate ya. O nwere ndị nyere ya mezuru ọrụ oyibo fa the same month, the same year, akwụbere ụgwọ ha ruo taa. Ị ghọtara ya? What you don't know is only a mystery. Ihe eji sị gị go build personal relation with ụmụ mmụọ bụ they will help you to make things better and lighter for you. But it's not magic. Ka m kọwara gị, onye na-arụ ọrụ mmụọ dị n'ụzọ ya, ife ya karịa mfe karịa onye a na-arụ ọrụ n'ụzọ ya. Maka na mgbe anwa ị na-achụ àjà aja ahụ ị na-achụ na-emeghere gị ụzọ, na-eme ị na-ebuild ihe kpọrọ personal relation with ụmụ mmụọ. So mgbe ọbụla na-ewetara keesi gị na mmụọ, ụmụ mmụọ ga-asị onye nke a bụ onye nke anyị, onye nke o jiri anyị ụgwọ. Ịfụ na your prayer will be given duly attention. A ga-enye anyị ihe na ayọ na ekpere ị na-ekpe much attention. O nwere ike inye aka inweta faster result. Mana o nwere onye bụ na ụgwọ o ji na mmụọ karịrị, ebute kesie ụmụ mmụọ ndị ga-eputu opos akarịa. Ụmụ mmụọ ga-eputu opos akarịa by saying no, na onye na-eto deserve ihe ọma, na onye na-eto deserve ihe ọma, maka ihi na omere one or two, maka ihi na omere one or two, maka ihi na onwere one or two, ndị ga-ere esi opposition akarịa. Ịghọtara ya? Maka ihi na o nwere step on toes, onye abatara enwere ike achọ ịkpọ marriage bands, whether ma ọ na local government na court ma ọ bụ na n'ụlọ ụka. Enwere number of time days a ga-agbụ ya, a ga-eme the announcement. Asị onwe onye nwere asọnda ya eme na mmadụ na-abụghị ama anụ di na nwunye ya bịa report. Now ọ bụrụ na the person have step on toes, so many toes, ndị mmadụ nwere ike ịput opposition, ndị mmadụ nwere ike irezi aka na ha ma support ụdị ihe dị etu a, maka ihi no step go on toes. So ihe eji sị gị chụba aja bụ ka ị nwee ike satụrụ ụmụ mmụọ ga-egbochi na blessing ga-ama abịa, ga-abụ mgbe blessing gị ga-abịa ha erezi aka si na onye a mere nke a na onye a mere nke a, ka ọ ghara inwekwa any human spirit imejọrụ ga-erezi aka si na onye a na ọma adịrị ya mma. Ị ghọtara ya? Ọnya ka eji sị gị chụba aja.
aja abụrụ ọgwụ. Ụfọdụ ndị mmadụ na-eje etinye aka ka ha jee gwọba ọgwụ. Ịgwọwa ọgwụ amaghị ha ọpụ gị. Ọgwụ ije gwọọ oke ibubo ma ọ bụ na ije gwọọ oke ite. Ọgwụ ibubo na oke ite abụrụ taa ka o bido, ọ dịba anyị n'oge nna anyị fa. Mana ọgwụ na-ebu ebu. O nwere ebe ọgwụ ya ebu ruo obido kpaba nri. Ọ bụrụzi ihe ndị ahụ esi ya nye ya ribe ka ọ ga-eri rozi, odirizi aka ewerebezie. Ọ dị ka ebe iji ekpọta edọg wee tren white dog. O nwere ebe ihe etire n'uo dọgụ a ebidozie nupụbere gị isi. At that point, ị mara na ya family is at danger. Ịghọtara ya? Anyị enweghị history ebe a sị na nkịta ara tawuru nwatakịrị amụrụ ọfụ. Ịghọtara ya? So ihe niile abụ mana ezugidozi ọkarịa gị. Ụnụ na-ahụzi nkịta bido nupụbere gị isi, ha elee ya ma ọ dị gbuo ya. Ịghọtara ya? Etu a ka ọgwụ dị. Ọgwụ na-ebu ebu. And o nwere ike mgbe ọ ya eruzi ọ bụrụ ọgwụ onye kwụ ya na o jirizie aka na-eme ihe sọrọ ya na. So wepụ aka na ajọ ọgwụ. Ka m kọwalụ ajọ ọgwụ nọ ka mmadụ ịda pratis. Ọnya ka njigbe gwa ndị mmadụ na nkụzigoro gboo wee sị ndị mmadụ itinye n'aka na ịpratis occult training. You know why? Ihe njigwa gị etu a bụ na occult training abụrụ Igbo spirituality. In Igbo spirituality enwere onye a na-akpọ ha onye bụ spiritual head. In ịbanye na occult training, bido mewe occult training, you are wandering in the unknown zone. Ị na-aga n'ụzọ ịmara anya. N'ụzọ ahụ ịmara anya nwere ike ịkọsụ ya life. O nwere ike ibutere so many dangers because of unknown zone. Ihe nwere ike ime gị maka na that occult practice ị na-practice, you are not the master there. Enwere some masters and grandmasters. Enwere ndị wuru spiritual priest gasị not that occultic world. They can harm you because you have not matured to that level of competing with those stars. Yes, those gurus are greater than you. They know how to harm you. You know why? Why they will suppress you is because ekwuro ka nwoke si agwụ a na-esi n'ala a na-akpa n'ala wee kpa n'ọfọ. Mana mmụọ ebutere ebute foreign gods in the name of occult groups cannot harm you if you are well grounded and keep your hands clean. They be one. Maka na mmụọ bịara abịa ma akarị mmụọ nọ n'ụlọ ma ọ bụrụ na ịdị united with mmụọ nọ n'ụlọ. Ịghọtara ya? Maka na mbịara adịghị echi eze ma ọ bụrụ na ị mata how things work. Ọnya mgbe ụfọdụ mfụ ka ndị mmadụ na-akpọku foreign gods, ana m emere ha ebere maka na ọ bụrụ na gị na mmụọ dị be nna gị ekwu, gị na ndị ichie kwuru, gị na mmụọ dị be nna gị kwuru, no foreign god, no foreign name ị na-emenshọn na worship dịka Chukwu ga-emere gị ihe karịa. Sorry, no foreign name ị na-amụta n'aka ndị ụka ọbịa wee ga-emere gị ihe ma ọ bụrụ na ị yọọ ịtara ya yọọ ihe n'aha ndị ichie, yọọ ihe n'aha Chukwu okike, yọọ ihe n'aha ndị nna nna gị ha. Ọ ga-adịrị gị fasta da n'afọ ndị anyị na-akpọ afa ndị ọcha. Ihe nna-achọ ịkọwara gị bụ mgbe ị jere na-agwọ ọgwụ, ịnọ ka onye na-practice occult training, and I can tell you onye ọbụla na-practice occult training ma ọ bụ onye na-agwọ ọgwụ bụ the same. Maka na you don't know tomorrow. Mgbe ị na-agwọ ajọ ọgwụ, ị mara tomorrow ihe echi ga-eweta. Even dibịa na-agwọrọ gị amara ihe ọgwụ a ga-enye ya ifuchọ na ọgwụ ọgwụ ya emechaa bụ ọ bụrụ ọgwụ onye kwụ ya. Occult training na practice bụ ka nkọwara gị how it works because asụ elu oyibo ọ dịka occult training na practice bụ na-echọrọ ibulite ya spiritual strength to a level, mana ị chọrọ ile foundation grow step by step. Ọ bụrụ na ị chọrọ ịgbagota spiritual level, you bido spiritual exercise na-ebi ndụ dị mma na grow gradually.
You need make friends with your mum. You make friends with. All honey they got your full soldiers, all hang about your backbone. All the more in Abogota ranking as spiritual development. More. More negi ma mmụọ be nna gị ma mmụọ dị iche iche gasị gị na ha na-erikọ na ndị gị na ha na-emekọ ha na-akwụdoro gị ị na-agbagota ọnọdụ ka onye bụ captain n'amị mgbe ọ wụrụ major ma mgbe ọ bụ colonel ma ọ brigadier the squadron the number of soldiers na-aga eri aga na-eme increase etu a ka ọ dị n'ihe mmụọ mana ihe na-eme bụ na ụfọdụ ndị wụ ọmụta ọgbachụọ ndị ọbụnna ya ụzọ pụta dị ọbara ị chọrọ ka ị nọ na certain spiritual level mana ị chọrọ ka ị lee foundation kedu ihe raba Jizọs ndị ụka ọbịa kwuru ọ sịrị na n'ụlọ ọbụla ewuru na-eme foundation ya ọfụma anụ ọma jijiji ma ikuku kuo oke mmiri zokwa n'ụlọ a ga-ekolaps so ọkọ training onye ọbụla na-asị gị jee by start ọkọ training na-edeceive gị because you can be hot by the greater the gurus and their spiritual head and grandmasters. Yes, it don't advise them. They always has to go back. Man, I go push you for call training, and they try to pan off. Keep grow within the ranks. A woman again, I empty this of power to sogi, Kudogi, Cake, Uruk, I want to see up. Banging and practice your call training, no go near, let's say they would more about one for Baruto or Baru. Well, now, but I don't know, live around community. Where's your Ogbuefi Niger? They're not on Onitsha side of River Niger. Ogbuefi the other side of Asaba. I can tell you them well from Omaze, Omaze, Anambra, and Akumiri Niger. They mark a village. They can swim across Niger. Yes, without any aid. Yes, with ordinary their hand. They can keep changing acrobatic signs and they will find themselves to the other side. You got that? Here are more frequent exercise on a man. Every time when we are growing up, when we're in the village, my grandmother, I learned skills of swimming. I learned that our middle in the village. Yes, at least I can swim to a certain level. Or scale and I'm one. You got that? Mana ọ gwara ndị wu mkpume okwute ọ dara na mmiri osi ka ọ bụrụ ihe ọ ya eme a na-amụ ya so mana ọkọ training bụ mgbe mara egwu mmiri but ị chọrọ ịtravel on the unknown zone ị mara egwu mmiri mana ị chọrọ ịcross Niger ị chọrọ igwu orimiri iwebara ihe imeziri owe ije bute ihe a na-akpọ oxygen nwe ihe a na-akpọ oxygen ya na-awụ ọcha na film American film anyarị ya n'azụ ekwe oxygen n'imi enyezie ha other swimming gadgets ma nke hand gloves nke agba n'aka ma mgbe agha agba n'ụkwụ with those swimming aids you can be able to swim across Niger. But I can tell you what you are using is swimming aids. You are not perfect in swimming and you can be hurt by whoever that knows how your swimming aids work. With the ordinary needle, somebody that understands that job is here with Malaga. With the ordinary needle, whoever that understands that those are life jacket, by use ordinary needle, even while you are swimming, only a ordinary needle to punch some of those balloons you are swimming with. And then off that oxygen you are carrying at the back, then you oxygen you will be drawn. You got that? So your grandmaster, your spiritual head, now go to do occult practice. He knows your weak point. He knows that you are not well grounded. You know that he understands that you are not skilled in the zone you are applying. That road you are following. Your grandmaster understands perfectly that you are moving on the unknown zone, which is beyond you. So Oma, your grandmaster can give you punishment. Your grandmaster can even hurt you spiritually. He can even pass on. He can die. Understand? Because your grandmaster understands your weakness. So that's why you were saying don't trade on that part. Because he can be hurt. Yes, he can be hurt. Because he know every person they know.
You draw grounded on one of forces. When Nagisogi, you are not trained. So you will not be able to maneuver spiritual danger whenever garbage, those negative garbages is thrown at you. You will not be able to defend yourself because you don't understand how things work in the terrain, in the face. Yeah, you are in. Here we can defend the world working at more than our water, more than us again. Like you go, that's the end of the road for you. You never choose. All money, Jack, we're on way. N'aka mmadụ ibie azụ gburu onwe eti n'ọnụ aga iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndụ ya ịghọtara ya so maka na edo well grounded so and the Indian nọ n'ebe ị kwesịrị ịnọ so stray breath can kill you mgbe e mere onye ọzọ nwere ike igbu gị all those things ihe na-eme in life. Let me give you an example. If you see a mango, unripe mango, yes, on top of the tree, mango tree, and you see another unripe mango that is so close with that ripe mango, I can tell you that unripe mango enwere ike ịghọta ya mgbe a na-achọ ka aghọtuo nkịtara acha o nwere ike ịda because of bad and wrong positioning o positioning onwe ya n'ebe o kwesịrị ịnọ. So what am I saying? Whenever you put your hand in spiritual this occult training, you know onye na-agwọ ọgwụ Ogbuefi maka na dibịa na-agwọrọ ụdati ọgwụ ọ si ya ma ihe o chiri. Yes, si ya ma ihe o chiri. And some certain things ọ ya eti ọ ekwekwa gị ọgwụ and ihe ọ na-agwọkwu dị ọgwụ dị nwere onwe gị bụ a novice. You are in a negative anya ebe ọ na-etinye niile nwere nke ịma because you are training on the unknown zone ebe abụrụ ya field. You are not an expert. I'm warning you. Esi na mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi, I warn you because echiri m Eze-Ana. My word, my mission is to warn you beforehand, to tell you the simple truth. The simple truth you hear from my mouth today. Itinye n'aka na-ajọ ọgwụ. But nwanne na-achụ aja. Na-achụ aja. Ị na-achụ ha na-aja, you are protected. Ụba aka gị ọtọ. Ijekwa na-asị akpọ ọnwụ n'okwu ụmụnna. Ị na-akwa na mmadụ anị ya. Imegidekwa na mmadụ na onwere onye ga-ekwuri ya. Anaghịkwa ama ngwụrọ na moto. Ịghọtara ya? Ihe nwere ike sị ka ime onye a na-ekarịrị ya. Ị ma ama na o nwere ụmụ mmụọ si elu ndị ga-eme gị na ha karịrị gị. Onye agbata eji asị na ọ dibịa nwere ọzọ gbuo dibịa. Ịghọtara ya? Onye ị ga-eri ohi anwa bụ onye amara aka nri na aka ekpe ya. Onye bụ ofeke. Onye ka eji asị one day monkey go go market no go return. Ị nwere ike na-eme na-anara ndị mmadụ ana ha na-eyi ndị mmadụ egwu n'obodo. Ichefuzie na ọ bụrụ na ị mara n'ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie. Ị nwere ike one day itinye aka na tibabu aja ba eji amụ onye nọ na mmụọ agbanyere ufiri wee nene. Ị mara na mmụọ karịrị ọgwụ. Ị ghọtara ya? Ị mara na ọ bụla arụsị ka a na-agwọrọ ọgwụ maka na arụsị karịrị ọgwụ. Ezigbo arụsị karịrị ọgwụ. So ka ihe na-achịkọwa nwanne wepụ aka n'ihe ọbụla bụ ọjọọ ọgwụ. Wepụ aka na venture into spiritual terrain which you know nothing about. Ebe you novice. Ọtụtụ ndị mmadụ na-aga na-agụ spiritual books dị iche iche like 7 books of Moses and many others. Ma ya akpọwazi afa. But ị na-agụ ya mana level gị elubere ya. Ị mara ihe a na-atụ ọkụkọ n'anya na-eyi n'onwe gị n'iyi. So ị mara ihe ị na-get yourself involved mgbe ị na-abanye otu nzuzo dị iche iche. Ị mara ihe ị na-get yourself involved. So I will advise you, agoro na ana panofo, whoever that is descending, walking on a staircase should be careful. Kiwe we can elevate or descending gradually by marching on the staircase step by step. But whenever you want to jump staircase at the same time, then you are no longer following the natural
play down process of jumping step by step. And you can be hot, you can enjoy yourself whenever you chop. Yes, whenever you chop. So what the end the Ubu ordinary people. Kaichiata and nine. Ana m achọ ịgwa gị na ihe mmadụ ji aghasara gị enye ule na ihe mmadụ ji agwọrọ gị ọgwụ na be dibịa ọ na-aba mụ na ekwụrọ ka nwoke si agwụ maka na dibịa na-agwọ otu ike ya dịrọ n'elu gị nwa na-ege m ntị ị na-agba ọsọ ị na be nna gị maka nwoke ibe gị maka na ekwụrọ ka nwoke si agwụ ị ga-eme ihe dị n'ụzọ gị maka na onye agha na-agwọ ajọ ọgwụ nwere ajọ mmụọ ọ na-edupu ajọ mmụọ ahụ ọ na-edupu nwere ike o gbori ofu ihe mme na-ekweghị nkwa ihe mme ọzọ na ọ bụrụ na o deriba mana ọ bụrụ na egwu ka nwoke si akwụ nwoke mmụọ altar that speaks for you nwee mmụọ ndị na-achụrụ aja ọ bụrụ power jam power and mma ga-emerịrị njọ njọ na-enwe mmeri ebe where there is no mma ịghọtara ya darkness na-defeat when there is no light because in abundance of light where illuminated darkness vanish. How you told the Chineke? See, when darkness in a way, when there is no illumination of light, when there is absence of light, but more manor, mana ihe bata, or just our also. Father, all one there were darkness, they are room. Man, there was enough light to illuminate that particular room. Darkness vanish. It's natural things. So I can tell you why you why you set why you making car, never got a teacher. Womakana, a put on cooking apple. It can have half a moon your cha. In a half a moon your cha, or your chain man or foreign god. Foreign god that way more root to the bed nugget. Oh, that but I don't can at womb ha n'ụjọ. Yes. Eso mo mbara Bible ka n'isi. Ndo ewu ara ndị agba ọtụ oge ọbụla again ha na-agba ọsọ na metro ụmụnna ha na-agba ọsọ ime ngwurutu ụmụnna ha bịakwa ebe nwanda ha eri ihe maka ha na-atụ ụjọ. Ha vat ịchọ ka ọ kwụsị na village. Jee kechie akwa white na red ma ọ bụ ihe ma ọ bụ akwa black na ihe. Mee ka ime sọ ha debe n'ọnụ ụzọ bie. Ọ ma bịa village ọzọ ya si na-egbu ya na-akpa ya. Maka na nwa anwa na chi anwa na afọ na-agbawa afa foreign god enwere ihe ọ ya emewurie na be nna ya eso m na ndị na-eriri eri na-agba bọsụ na be nna mana tata mụ na ụmụnna m nọzi na-erikọ na nkọ onye kwa m akwagwara m ya ịghọtara ya adị m agbazi ọsọ ịghọtara ya maka na adịgo m grounded son of the soil ọ bụrụ na ime ihe ị kwesịrị ime gị na ụmụ mmụọ akwụrụ onye si ka o meghe na ọkarịrị ụmụ mmụọ emebe onye a na ha karịrị ya ịghọtara ya okarị eri ihe onye mụ anya etinyekwana nwa adịba eme mgbọrọ so ihe na-achịkọwa bụ na ihe eji eme akụwa ọgwụ ọ na-aba mụ maka ihi na ịkpara na anakpa n'ọfụ ịmara ebe ịkwụ fatị ịwụka nwe ị na-eje nwere ebe ijewu maka na mmụọ onye na-akpọku adịrọ granded n'ala Igbo nwere ihe ọ ya emewuru akanteyu ọ bụrụ na ịbata vileji ji amụọ ndị ajọ mmadụ a na-akụghị nsi na aja ị na-akpọ n'aha Jizọs ị ga-anọ n'aha Jizọs enye ụlọ egbu ogidi ya ọ nwere ndị obodo na be anyị na-eme na ha na-agba n'aha Jizọs enye ụlọ ejidefa nwa gbuo fa mana ikwenye na ọdịnala enye ụlọ ya ma afọ gị ịghọtara ya ị na-achụ aja na-emedo ụmụ mmụọ maka na dibịa na-agwọ oturu na ike ya dịrọ n'elu dibịa anwa na-agwọ ọgwụ ma ọ bụ onye anwa na-agwọ ọgwụ ka o megị ma o wee je na be dibịa sị ka dibịa gwọọ ọrụ ya ọgwụ na-asụ ụkwụ n'ala dibịa na-agwọ ya bụ ọgwụ na-asụ ụkwụ n'ala den gị nwere onwe gị a na-agwọ ọgwụ n'isi gị na ndị ala dị na mma ha pịawa ha azụ ịghọtara ya gị na mmụọ dị na mma gị na mmụọ dị na mma onye ọbụla je kpaa izu ọjọọ imegide gị mmụọ ndị ị na-eje mbi eje pịawa ha azụ gwa ha ị na-achọ ka imegide onye na-enye anyị nri ọ gịwa ya enye anyị nri mmụọ nwere every right to fight ya battle because n'ịbụ onye na-echeta ha maka na onye na-enye ha ka ha na-enye ọ gwara onye kene sọrị ekene ya ịghọtara ya ịgbazi na nkịtị na-achụ aja n'ike edere ịchụ aja aja na-ebupụ nsogbu aja na-ebupụ ilo aja na-ebupụ uke aja na-ebupụ ọnwụ mana mgbe ị jụrụ na ịma achụ aja iburu ofeke
iburu ofeke ọtara ya. Ọ bụrụ na ndị gọvanọ anyị niile na-afụrụ na ha adịghị eme PR, ha jee tribunal na ha adịghị eme PR, emeghị impeach, enwere ike tribunal eludu against them, mana for the fact na ha na-enwe long leg mee PR marịcha onye ma mmadụ na onye ma mmadụ, abịa na kezi ha esi egbuo ya, onye kpata ụfọdụ gọvanọ tigoro sifta. Mana ọ bụrụ na ha sị na ha adịrị interested na ha adịrị agba afa Jizọs, eme ihe impeach ma ọ wee wepịa tribunal ewepịa. Mana ọ ga-eme the needful bụ building bridges. So nwanne na-ebuild bridges na onye awa anaghị na-agbara ọsọ be nna gị na-anara gị ana be nna gị, isi ya ọ bụrụ isi na-abụ. Mana ọ maka ihe na ị nọ n'Ijupụta na anyị gị nọ na-ekele mgbarịa ndị mmadụ jupụtacha na klasị ebe ọ na-eriri gị eri. Afọ ahụ ị na-akpọ di ya wee nọ save you, ihe emeriri ihe kwesịrị ime ịghọtara ya, maka na ike dị. Ihe m na-achọ ịkọ nwa ọdịnala Igbo chụgba aja maka na ike dị n'aja. Mee ihe ị kwesịrị ime ma bedo ụmụ mmụọ ya mgbe altar that speaks for you. Ekwukwa m ya ọzọ, you must have an altar that speaks for you, for your safety. Mana ejuzikwa aka dịghị mma ifi n'isi ịchọ onye sụ ịma na-asụ sụọ n'ọkwa sụọ n'odo, ịmaghị asụ ịchọ ịsụọ n'ala, ịchọzighị ịsụ n'ala sụọ n'ụkwụ gị. Etinyere m ọgbọ saa aka ọlụ m onwe egwu ụmụ Igbo. Ị kwesịrị ịgba na nkịtị, nwee altar that speaks for you. Ọ bụrụ na ị nwere ike ịda achụ aja na onwe gị, chọọ spiritual guide, onye ga na-achụrụ gị aja, onye eziokwu ya agwa gị eziokwu. Kpee ekpere, kpọkuo mmụọ niile gị na ha so, ha direct gị to the right path, to the right altar. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, sendịalụ m meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 873. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị all over the world, ebe niile ha nọ na ọ kachasị n'isi ndị Friends of the Temple and the Children of the Temple, ya na ndị niile na-esonyere anyị na-acha anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, na ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-eshia meseji anyị, ndị na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV. A sị na ọmaka ya emere ụnụ, na onye ọbụla na-achụ ụnụ ga-ada, na onye checha ihe ọjọọ ya eme ụnụ, na onye ahụ eme onwe ya na akakaka anya ama ụnụ na jijiji anya ama ụnụ, na ihe ọma niile nnọọ ya dara nnana na ọdịnala na ọ ya eburu ụnụ ome, na onye sị ka eme ụnụ na ọkarịrị ụnụ, na mmụọ niile na-ejere Chukwu ozi ụbọchị taa afọ ga-eme ha na ọkarịrị ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ, ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Maka ndị na-esonyere m na soshal midia, ị nwekwara ike imeti m nwa Ogbuefi Eze-Ana Ugochi chatịa m na WhatsApp nọmba, only WhatsApp messages, na my personal WhatsApp number 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazienụ. Daalụnụ.